ụmụnne m enwe onye mmadụ na-aga ahụ foo chai na ore ji elu adịkwaghị onye chiga nọ pepụ akọgharịala egwu ihe adịzikwaghị otu o si dịrị. Chineke nna mere ụmụ mmadụ ebere. Ihe ọjọọ wụ ihe ọjọọ regardless, mana ọnọdụ ọbụla ga-etige mmadụ n'ọnọdụ ọ ga-awụ ya eche n'elu enwe ebe o mere ya, eche n'ala enwe ebe o mere ya. Iri nri ọnụ wụọ ya kọnsida wige ezu oshi. Chineke nna bupụrụ ndị ya ụdịka ọnọdụ a. Onwe ihe eji anya ọma eme, mana ọ pụtaghị na ihe ọjọọ mechara wuo ihe ọma n'ihi na ejighị anya ọma mee mba. Ihe ọjọọ wụ ihe ọjọọ. Buru ega n'elu, buru ega n'ala, ihe na-adịghị mma, ihe na-adịghị mma. Ihe ahụ Baịbụl kọndemụrụ, omenala kọndemụ ya. Otu esi kọndemụ ya n'ala bekee, otu esi kọndemụ ya n'obodo niile. Ọ dịghị mma, every religion kọndemụrụ ya. Therefore, ma n'anya ọma ma n'anya ọcha ma n'anya ojii, o kwesịghị ka eme ya. Ihe ọzọ dịka ibe ya wụ agụ ga-eririri ihe o dogburu. Vidio n'ugbo ihe m na gị kọngalụ ugbo ne ọnọdụ ka mgbe a sị na agụ ga-eririri ihe ọbụla o dogburu. Ihe ọbụla o nwere mind dogbuo na ọ ga-eri ya. Ụmụnne m lewedelenụ dimkpa abụọ ihe ha na dimkpa abụọ. By virtue of being friends, ha abụọ atụ elulo. Otu onye ga-ewetarịrị the idea, ha abụọ eme merge. Yes, na ka ha mee ya, ha tụwa elulo ihe ha ga-eme, wee conclude na ha ga-aga oshi, ka ha ga-ezute ihe ewe, na ha ga-aga ime ewe. N'otu obi ha ekwere yororo m. Ụmụnne m, guess what? Ihe ha biliri gị ga-ezu ya wee wụrụ oso nọ a na-eji eghe uri n'usekwu. Oso ụmụnne m, ọ ihe ha gara gị izu. Ụnụ ma na steji a nọ ya na-awụ ihe ọbụla wụ ihe ndị oshi zuru, ha ga-eji ọ wụrụ nri ha ga-eri. Ụfọdụ na-eme na ihe ahụ onye oshi ahụ zutere, a ga-akanyere ya egwu, ya na ya abụọ ga-anọrọ na-agba ya n'ihi na ihe o ji obi ọcha ga-ezu, ọ ga-agbapụrụ ya egwu. Ihe arụ ga trend na-awụ onye zute ya na ihe o zuru abaghịga na egwu nwa ebe a na-ete a na-agba. Kelu ugbo na-ediwagara iche ndị klasị ihe ha zuru na ha ga-eri ewu ya wuru oso. Asụwa ha ọdọsọ ngwa ha tama oso. Ụmụnne m, ụmụ okorobịa abụọ egweela oso egwe ha ekpedo ihu n'ala n'ihi na mkpụrụ anya ha abụọ agbapịasịala. Mkpụrụ obi eghuola ha, afọ ụchaghazi ha ọkụ. Anọ n'elu ya, mmiri a ga-enye ha na ewere na wụda nwa ya, ịkpọlie mmanya ọkụ nye ha sọ ihe ha ga na-eji agwụda ya. Ụmụnne m, ụmụ okorobịa ataala oso ata ha ọwụ ha obere ihe oso ọgwụgwa ha na-asa kama nụta oso. Ụmụnne m, anọ na ihe siri ike, anọ na erighị ihe ezigbo nri, anọ na agụrụ nọ apalie ha akpa oso nye mmadụ si ya tawa. Adịghị onye chiganụ. Ụfọdụ ndị mmadụ obi nọ ha n'azụ, enwekwa onye na-ajụ ajụjụ, mana imewe na ị ga-emetere ndị dị otu ebere na otu ọbụla o siri dịrị ha ekele ọkara ga tawa oso zuwa oso ya wuru oshi ka ha oso ka ha na-aga izu ka ị mere ha ebere. Ha efilie na ọ dị okay to steal. Ha agaghị aghọta na ebere ha imere ha ime egodo aka na akpanye ha ego. Tomorrow ha ebilie izu oshi. One thing with onye na-ezu oshi, ọ ga-ezugide until aka akpara ya tọọ ya ahụ ụmụ agbara na ụmụ mmụọ. Izeda na akọgara ya kọfere otu ndụ ọ akọgbuo ya. Ihe eji mara onye oshi. Ha ama how to give up. Ama m ihe wụ m na mmadụ nụrụ ọdụ dụọ onwe ya ọdụ sị mba ihe nna ya ezu ya na ozukwele. Ifunu ndị na-eji egbe aga, ha ebute ha ewere ego aga kporie ya na klọb rie ya, thinking that tomorrow ha aga otu o shidiri ha izi ha shizute that day na otu ọ ga-eshi adịgidere ha izi until ha enwe open fire with ndị ekelebe or with onye nwe ụlọ agbatu ya ozu ya doro. Onye na-ezu oshi amaghị when to give up. Before dimkpa abụọ na-ebili ịgazu oshi, adịghị otu ọ dịrị ha ya wuru oshi ụzọ. Mana isi ka e mere ha ebere ha ezuru gawa. Ihe ọ na-adịghị mma adịghị mma. Ụmụnne m, ụmụnna ya ewere nnọọ nwa bọtụlụ mmanya ọkụ denwere ha. Imagine ịta ụzọ na ha eji mmanya ọkụ awụda ya. Enwere ụzọ ọzọ a na-esi akapụ mmadụ n'ike na-awụhụ n'ụdị a.
osoke load imagine ihe osoke mega ha n'eriri afọ tinyere mmanya ọkụ ewụkwungwere dị a ụna anọkwa nụe ha